ụmụnne m ụmụ Igbo ekenekwa m unu, ọmaka mere unu ihe ọma pụrụ iche mere unu n'obodo ọbụla unu nọ, wee na-afụ iru m, wee na-anụ olu m. Ana m ekene unu maka ndị bidoro isonyere m ọfụrụ, ekenekwa m unu, wee na-asị unu ka anyị gaa n'iru na ụgbọ a unu banyere bụ ụgbọ ndụ, ụgbọ na-ebuga mmadụ ruo na njedebe ịdị mma nke ndụ ya. Ọ dịghị akwụsị mmadụ n'ụzọ ma ọ bụrụ na ihe gbasara ịgọ mmụọ na ọdịnala Igbo na-amasị gị. Ịbanyekwa ha na n'ụgbọ a, ọ ga-ebuga gị n'ebe ị na-aga, ọ gaghị akwụsị gị n'ụzọ. O wee bụrụ ya na nke tata ụmụnne m, maka ndị bidoro isere m tata, ọ bụrụ na tata bụ izizi gị ifuru iru m a wee na-anụ olu a, onye ifuru iru ya na onye na-anụkwu olu ya bụ eze nwaanyị oge chọpụrụ iche. Abụ m dibịa nwaanyị, eji m okwu ọnụ, mmiri ya na ihe niile dịka chi si kee ya, eji m ya azọ ndụ. Na nke tata, okwu ọnụ m ga-azọ gị ndụ ma ọ bụrụ na ị sonyere m na nkụzi a wee ruo na njedebe. Isiokwu nke eji maka ya bịa tata bụ ihe ị ga-eme ka iwepụ ogbochi maọbụ ọgbachi na ndụ gị dịka onye na-agọ mmụọ. Iji gaa n'iru na nkụzi a, gịnị bụdo ogbochi? Gịnị bụ ọgbachi? Ogbochi bụ mmụọ na-akwụchiri mmadụ ụzọ ime ka ihe ọma hapụ ịbịa n'ụzọ ya. Ọgbachi bụ ya mmadụ, mmụọ na-akwụchiri mmadụ ọgakata o je kwuchieri ụzọ na ọ gaghị agazi. Ya bụ onye ọbụla ọgbachi ji ihe ọ na-eme anaghị eru n'isi. O megide ọ kwụsị n'ụzọ, ọ gawa ọ kwụsị n'ụzọ. Ogbochi bụzi na ihe ọma ya ha abịara abịa, ife dị mma ya ha abịara abịa. Ya mere ọ bụrụ na ị bụ onye na-anụ olu m, ihe ndị a na-eme gị, ị na-eme ihe ọ dị eru n'isi, ihe ọbụla ibidoro kwụsị ya n'ụzọ, ya ihe megide ya kwụsị. Ịbịa ka nke ọ bụrụ afịa ka ị na-azụ, ịzụrụ nke ọ bụrụ ọrụ ka ị na-arụ, ịrụrụ nke ịrụrụ, onweghị ebe ya ụzọ adịghị aga itinye ebe okwero gị. Ọgbachi nọ n'ụzọ gị, ogbochi nọ n'ụzọ gị. Ịnọkwanụ ihu ọfụrụ adịghị abịa n'ụzọ gị, ihe ọfụrụ adịghị eme na ndụ gị. Ebe ị nọ ka ị nọ. Ọtụtụ n'ime ogbochi na ọgbachi nọ n'ụzọ ha. Ndị niile ha bụ ụzọ agafechago ha. Otu a ka ha ga na-akpụ akpụ dịka mbe, otu a ka ha ga na-akpụ akpụ dịka ejuna. Ha agaghị agaru. Ndị niile ibu ụzọ wee kpatawa ego akpatago ego gafee gị, mana gị buru ha ụzọ wee fụ ụzọ. Ọgbachi na ogbochi nọ n'ụzọ gị. Mgbe ụfọdụ ihe na-ebute ogbochi na ọgbachi nwere ike isi n'aka mmadụ amaghị onwe ya. Dịka onye Igbo ọbụla ịbụ, ọ bụ iwu gị nwa bụ nwa Igbo na ị ga-amara chi gị. Ana m ezi ozi ọma mmadụ ịmachi ya, maka na ọchị mmadụ bụ na ife ọma ga-eme na ndụ ya, na ife ọma na ọ ga-abịarute gị nso bụ chi gị. Ọ bụrụ na ị hapụ chi gị wee mewe ihe ọzọ, ọ dị ka ebe mmadụ hapụrụ isi aka wee na-agba ụrịọm, ọ gaghị ekwe. Ịhapụ isi aka gị sị ka ị gba ụrịọm, ọ gaghị ekwe. Ya ka m ji wee na-eti mkpuchi anụ. Mkpuchi a na-eti ibu ka onye ọbụla ghọta isi iyi ndụ ya. Adị m akụziri unu nkụzi ịgọ mmụọ ka unu gbabata bịa mewe ihe ndị ọzọ. N'ọchị ga-ebuterịrị ụzọ na ndụ gị n'ife ọbụla ị na-eme. Gị na chi gị adịrọ na mma, ị na-eje na-achụ àjà na mmiri. Gị na chi gị adịrọ na mma, ị na-eje na be unu na-egburu ndị ichie ewu na efi. Gị na chi gị adịrọ na mma, ị na-eje na-akwakọ obi na be unu. Gị na chi gị adịrọ na mma, gị na-agbada na mmụọ dị iche iche. Onye edu ga-eje, onye butere chi ya ụzọ gbagbuo onwe ya n'ọsọ. Gị na chi gị adịrọ na mma, ị na-aga mmiri dị iche iche, na-aga na arụsị dị iche iche. Ijesi na ịbata, ọnya mere unu ndị niile ha na chi ya na-adịrọ na mma bara na mmụọ dị iche iche. Mmụọ ahụ mere gị ihe ya ewa na ya etu, ma ọ bụ na ọ ga-eru, ọ kwụsị gị n'ụzọ. Ijezi aja ya, ọ bụrụ ihe aja iji bụ 50,000 or 100,000 achụ, ọ na-eruziri gị 300. Maka gịnị? Nseke abịago, osisi aịda abịa, osisi aịda abịa, osisi aịda abịa. Mgbe ụfọdụ ike agwụwakwuo oge, ọkabakwuo oge arụ. Maka na ihe mmụọ ọzọ ga-emere gị bụ ihe ndị bekee na-akpọ temporary solution. Solution mmụọ na-abụrọ chi gị ga-enye gị bụ temporary solution. O nweghị ike iduga gị, ọ ga-eduru gị. Ibe ha na n'ụgbọ mmụọ na-abụrọ mmụọ gị, ọ ga-akwụsịrị gị n'ụzọ. O nweghị ihe ga-eme ka o buruo gị n'isi. Ya mere unu bụ ụmụ Igbo na-anata n'ịgọ mmụọ,
anaghị m agwa unu ka unu hapụchi unu mebe ihe ọzọ. Ihe ọbụla ị hapụrụ chi gị na-eme, mara na ihe ahụ ga-akwụsịrịrị n'ụzọ. Ọ dị ka onye jere kpọta onye na-agbara ya odibo. Onye nwa odibo nọ na nke gị, ọ ga-eru oge ọ ga-ana. Ọ gaghị agbagidere gị odibo ruo na ndụ ya niile, ọ ga-anarịrị. Maka gị nwa bụ onye hapụrụ chi gị, ike iji eje mee mara chi gị, gị na chi gị adịrọ na mma, ike iji amazụ n'ụtụtụ adịrọ gị, ka ị ga-eji wee gbagharịwa ihe ahụ adịrọ gị, ka ị ga-eji wee jee na ngwurugwu unu jee gọba mmụọ, ruo echi kịta ụmụnne gị asị na ịgọbago mmụọ, ka ị ga-eji wee mewe ihe ahụ adịrọ gị, chọọ ka ndị obodo gị mara na enweghị ihe ị na-eme. Ji afọ ka ị gaa na temporary solution, ebe a ga-asị gị bịa baa mmụọ, ma nke na-efepụ efepụ ma nke na-awụpụ awụpụ, ije banye. Obere oge eze mmụọ nọ na ya agwa gị aja ị ga na-achụ n'ọnwa ọbụla ọnwa ọbụla, ka o ji wee na-asọstenụ gị. Ruo ole mgbe ka ị ga-awụ odibo dibịa? Ruo ole mgbe ka gị na dibịa ga na-eme agbata eke? Ruo ole mgbe ka gị na dibịa ga na-eke afụfụ ahụ ị na-ata? Gịnị ya ga na-eke ya? Maka na ọnya nwa na-akwara gị ụzọ. Gịnị ya ga na-eke ya? Ị chọghị afụfụ, ị chọrọ ka e nyere gị aka mee ya. Onye a na-enyere gị aka, ihe ọbụla ọ na-aga, ị ga-enye ya ya. Ana m akụziri unu mara na chi unu nna chi unu dị na mma. Ọdụ unu ka m na-ekwugheri ekwugheri, adị m ekwugheri. Ihe m na-agwa unu bụ eziokwu a na-akwụrọ mmiri ka m na-agwa gị. Ihe ọbụla chi gị na-enyeghị gị ị nwetara n'ụlọ ụzọ ọzọ, mana na ya bụ ihe agaghị adịgide na ndụ gị. Ya mere mgbe ụfọdụ ihe na-ebute ogbochi na ọgbachi na ndụ mụ na gị na-abụ mgbe ụfọdụ bụ mmadụ esighị n'isi wee chọba ụwa ya. Ụfọdụ ụmụ nwaanyị asị gị na anụbeghị m ụdị mgbe ọnụ dị ngọba mmụọ. Ụfọdụ asị gị na anọ m n'ofu ọnụ ụlọ. Ụfọdụ asị gị na ruo echi kịta na-enezi m anya dịka onye na-agwọ ọgwụ. Anyị na-agwa unu na ọdịnala Igbo abụrụ ọgwụ. Ịgọ mmụọ abụrụ ọgwụ. Ịgọ mmụọ bụ ụzọ Chukwu. Na ị na-agọ mmụọ na-agọsi mmụọ ike. Ọ dị ka onye ahụ na-eje ụka na-ejesi ụka ike. Na ị na-agọ mmụọ, ịdị agbagharị na be dibịa dị iche iche. Ọ dị ka onye agha na-aga ụka kweere n'ụka ahụ ọ na-aga. Ọ naghị eme osi na pastọ nke ọ baa na pastọ nke, o si na prọfet nke ọ gawa na prọfet nke, o si na reverend nke ọ gawa na reverend nke. O nwere fada na obodo ya, mana ọ ga-esi n'obodo ya gbaa moto gaa 100 miles chọrọ fada ọzọ gawa. Fada nke nọ na be ya achaghị ya anya. Dibịa ahụ nọ na be nna gị achaghị gị anya. Nọ nkwụgharị, ịkwụrụ na nke ebe, ịkwụrụ na nke ebe a. Kedu ife ị na-achọ? Idozigo chi gị, gị na chi gị dị na mma. Kedu ife ị na-agbagharịrị? Chọta chi gị, gị na chi gị dị na mma. Mebere chi gị ihe kwesịrị imere chi gị. Nọọ chi gị ga na-anata ifuru ahịhịa niile ị ga na-ayọ. Onye ga-eme ka ahịhịa ahụ ka okike nwee ike ịnụ ya wee mere gị ya bụ chi gị. Ife ọbụla ị ga-abụ n'ụwa ọ dịgo n'akara aka gị. Onwe ụdịrị àjà ị ga-achụ ka akara aka a na-edere n'aka gị. Nọọ nke ga-esi n'aka dị gị bịa ma ọ bụrụ na ị bụ nwaanyị. Nọọ nke ga-esi n'aka ụmụ gị wee pụtaba ife, ma ọ bụ nọọ nke ga-eme nwa oge eru. Akara aka ahụ apụtaba ife, ihe ị ga-abụ apụtaba ife. Iche na onye na-agọ mmụọ anyị na ha agwa gị kịta taa akara aka ya kwuru gị bụ onye nọ 20 years nọ 30 years ka ị ya achake. Ịchọ ka ị bido tata achakebe. Onye mere ike na-eji agwa ụlọ ọsọ ọsọ. Ya mere ọ bụrụ na ị maghị mmụọ onwe gị, mgbe ụfọdụ ogbochi na ọgbachi nwere ike ịdị na-abịa n'ụzọ gị maka na ị mara mmụọ onwe gị. Mana ọ bụrụ na ị ga-esi nkụzi atata chọrọ ịmara mmụọ onwe gị, gị na ha na-abụ dịcha na mma, ị na-agọrọ ha. Were ihe ndị a niile debebe anụ arụ gị ọcha, debewekwa mmụọ gị ọcha. Na ya na-edebe mmụọ ọcha ka ogbochi na ọgbachi hapụ ịbịa. Maka na ọ bụrụ na ị hapụ onwe gị si ana m aga n'iru, nwee ihe ọbụla na-eme m, nsogbu adịrọ. Ofeke na-anwụ kaikai ga-eje weta nsi na-erughị 20 naira, 100 naira, 1000 ji ya wee kwatuo gị. Maka na gịnị? Ị nweghị nchekwaba ji gị na mmụọ. Ya mere gị bụ onye na-anụ olu m taa, ọ bụ na gị na chi gị adịrọ na mma, gaa mee ka gị na chi gị dịrị na mma, ka ị nwee nchekwaba nke mmụọ. Ka gị na chi gị a na-adị mma, gị na-asachapụ ihe ọbụla bụ ihe ga-ebute ọgbata uhie, ogbochi na ọgbachi nke ga-esi n'aka ndị ekworo na anya ukwu, ndị ụfụ obi, ndị ihe ọma mmadụ na-ebute, ndị na-atachiri mmadụ ihe anya na ihe ọma ha, ndị obi na-ajọ njọ n'ife ọma na-emere gị n'akara ka iji wee bịa ụwa. Ma ọ bụrụ na ị mee ihe a m na-agwa gị kịta, kedu ife ị ga-eme? Ị na-ekpote ntụ ọra. Ntụ ọra bụ ntụ
foro chi ma ọ bụ na esicha nri na-ekwu ọkụ, i weta ihe a na-akpọ shọshọ, ịmaghị ya mee m mbọs aga m egosi gị ya. Weta kpata akwụkwọ nchụanwụ sie ya esie, ọshọshọ akwụkwọ nchụanwụ tinye ya nnu, kpote ọbụ na o wepụta mmiri, gbapụta mmiri ahụ ebe o buru ibu, weta ntụ ọra kponye n'aka gị, yọọ ya ayọ ebe ọ ga-adịrị gị ọfụma, ebe ọ na-agaghị enwe ihe na-adịchọrọ mmadụ n'ime, yọchaa ya yọchaa, ikpote ekponye ya n'ọba aka gị wee kwubie okwu. Ogbochi ọgbachi ogechi na mmadụ abịa, ogechi na mmụọ abịa, nke ga-akwụchiri m ụzọ ana m asachapụ gị na ife ruru unyi nọ mmiri ka eji asa ya. Kwuo ihe ọbụla bụ ihe ị na-afụ n'ụzọ gị, ihe ọbụla bụ ihe ọjọọ ị na-achọ ka ọ dị n'ụzọ gị na ịchọọ ka ọ bịa, ikwucha were ntụ akwụnye n'ime mmiri a, were ya ga-awa arụ, ịwụcha arụ n'oge abalị, eficha na arụ gị eficha, hapụ arụ gị ka ọ kọrọ onwe ya, ije na kpuo. Ị na-eme ha anaghị ha m kwuru, ogbochi ọgbachi ị gaghị na-afụ ya, ị na-agọkwanụ mmụọ na-agbachi gị okwu na onye gbachi ya nkịtị chi ya bụ ya nkịtị. Ọ ịgwachi gị ihe ọ ga-emere gị, o mere gị ya. Tọọ ọkpụkpụ tụpụrụ ya nkịta, hapụrụ ya ọgụ ya na ụmụ mmụọ, ọ gbasaghazi gị. Yọọ chi gị ihe ahụ bụ ihe bụ mkpa gị, chi gị ga-emere gị ya. Kwụbaka n'aka gị ọtọ, achọna chi n'ebe chi na-adịrọ. Mmụọ niile unu na-eje na-abakọcha n'ebe niile dị iche iche unu na-aba, ọ ka mma na unu ji kịta wee dị na-asụkwa ụmụ mmụọ ahụ, maka mgbe ọnwụ unu, o ruo echi unu nwụọ, unu ekotere ndị be unu nke n'ụlọ, a na-asị ife nna nna metere, ama ha na ọ nke imetere. Maka enu n'ụwa ya ka m ji asị onye ọbụla mara chi ya, ihe chi gị na-emere gị onwe mmụọ ga-emere gị ya, mmụọ ọbụla mere gị ị ga-akwụ ya ụgwọ. O wee bụrụ ya na nke tata ụmụnne m, ya mara unu mma. Onwe ihe gbagojuru gị anya, bịa mee inbox site n'iji okwu ọnụ gị, akpọkwana m n'akara ekwentị, edekwara na m ihe odide na achọghọ m ya, maka ndị na-abịa asị m hi hello, debe ihe, dewere m 1 page, dewere m full page. Unu edezina ihe odide voice ka ị ga-eji wee zitere m ozi, akpana m akpọ. Izitere m ozi ọ bụrụ na m egeghị ya, ọ nọ 24 hours resend ya, ya mara unu mma. Nkụzi amasị unu, share na ya ndị ọzọ, ife dị mma mere unu ise.